Igbo ndị ọma nji eme ọnụ, abịakwana m ọzọ n'ụbọchị tata. Onye unu na-anụ olu ya bụ Odoziakụ Chidi John Mbagwu, onye ndu unu na nkụzi asụsụ Igbo n'Igbo Peaceful Academy, nke onye chiri ya zelu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekeneela m nwoke kelee nwanyị, ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ụbọchị taa ga-ewetara anyị ihe ọma, Eke ga-eketara anyị ihe ọma, Orie ga-adịrị anyị na mma, Afọ ga-amara anyị mma, Nkwọ ga-emekacha nke kachasị ndị ọzọ. Obi bụ m sọ aṅụrị n'ụbọchị taata maka na abụ m nwa afọ Igbo. Ọ na-enye m aṅụrị na abụ m nwa afọ Igbo ebe anyanwụ si awata, the rising sun. The people from the east, the rising sun. Ana m ekene Chukwu na anyị bụ ndị Igbo. Ọ bụ nke a merụ anyị ji wee sị na asụsụ Igbo anyị agaghị anwụ anwụ, na asụsụ Igbo ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. N'oge gara aga, anyị lebara anya na ọnụọgụgụ Igbo. Anyị bidoro n'otu wee ruo na 30. N'ụbọchị tata, anyị ga-ebido na 30 wee ruo na 50. Anyị ga-ebido n'ebe na 30 wee ruo na 50. That's from 30 to 50. Mana tupu mma ebido na 30 wee ruo na 50, aga m emegharị nke anyị mere oge gara aga. Aga m emekwa site n'otu ruo na 30 ka m were chetakwara unu otu esi agụ ya. Edikwa nkwadobe? Ngwa na ebe ọbụla onye nọ, buketa oche gị, bịanụ ka anyị mụọ asụsụ Igbo, maka na nke a bụ nke anyị. Nke a bụ nke anyị. Onye Igbo ọbụla sụba Igbo, maka na anyị bụ ndị Igbo. Chineke mere ka anyị bụrụ ndị Igbo, so anyị ga-asụ asụsụ anyị bụ asụsụ Igbo. Ngwa ka anyị bido. M ga-ebidokwa na 1 wee ruo na 30 tupu anyị ebido nke ụbọchị tata bụ isi na 30 wee ruo na 50. Now let's go. Igbo Peaceful Academy ebe ọ na-akpọtụ. Ọ bụrụ na itinyebere anyị aka n'akwụkwọ, biko gaa subscribe, tinyere anyị aka n'akwụkwọ, subscribe to this channel ka ọ dịrị anyị niile mma, ka anyị niile gbakọ aka ọnụ wee kụzie Igbo, kụziere ụmụ anyị Igbo, maka na anyị kwụọ mamịrị ọnụ ọgba ofufu. Ngwa ka anyị bido. 1 1 2 2 3 3 4 4 5 5 6 6 7 8 8 9 9 10 11 12 12 12 13 14 14 15 16 17 18 19 20 21 21 22 23 24 25 26 27 28 29 30. Ngwa ka anyị bido nke ụbọchị tata from 30 to 50. Ngwanụ ome 31 31 32 32 33 33 34 34 35 35 36 36 37 38 39 40 41 41 42 42 43 44 45 45 46 46 47 48 49 50 Onwe ihe ịmụta, onwe ihe na-amụta. Ọ bụ ihe kwesịrị ekwesị na anyị ga-etinye aka wee kụzie
asụsụ Igbo maka na asụsụ Igbo ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. Ka m gachigakwa azụ bido na 30 ruo na 50, aga m ewere ya otu 30 30, 31 31, 32 32, 33 33, 34 34, 35 35, 36 36, 37 37, 38 38, 39 39, 40 40, 41 41, 42 42, 43 43, 44 44, 45 45, 46 46, 47 47, 48 48, 49 49, 50 50. Otu a ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa. Biko tinyere m aka na share button. Mee ka ihe onyonyo a gbasaa ka o rute ndị Igbo anyị, ka anyị mara na enwere ebe a na-akụzi asụsụ Igbo n'ebe a na Igbo Peaceful Academy. Tinyere m aka, share, like and comment. Onwe ihe ị mụtara ebe a, depụta ya na comment section. Afụrụ m unu n'anya ndị Igbo, obi aṅụrị na-eme maka na abụ m onye Igbo. Asụsụ Igbo ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. Anyị ga-asụ ya, ụmụ anyị ga-asụ ya, ụmụ anyị ga-asụ ya, maka na asụsụ Igbo agaghị anwụ. We are the people from the rising sun. Ebe Igbo siri bido, from the rising sun, ebe ọwụwa anyanwụ. Anyị bụ ndị ahụ si na ọwụwa anyanwụ. Ngwanụ ka ọ dị ụbọchị nta ka anyị chọọ na Owerre Nchi. Ndewonu.